While in one hand, I gave Yankapia, come again, question, walk out when I'm born a gem. Keep Yankapia come see Jack with Che. Cabrana, no, Bianca, Biacom, someone. Why you will name when he show Punantiana, Macachide can neck was a lalo. Branga Begum sing one ana. Well, I will lay him an anage. What pack of proof on again? A lay him aside you kick with the here. What pack of proof on? A lay him and I guess my walking walking on. On your craig, on your granddaughter. On your broso, on your broso, daughter. Okay, come to her. Emaro. Okay, they came on that Borea. Emaro on that Boroha. But I'm going to say Maro. Aha, Favor, yeah. It's that for 24. No, kusho quick come none in Come Harry would give when now. What pack of proof for to get kusho quick because he could get many men. 24. My say, my say, guess him. Is it chakam? My boy be a favor. One name. I ain't one lineage and I by inheritance. I want him and inherit a cow national lineage. National lineage. Okay. Family of Gandhi name we have. Ibalarambo. Mba. E uno yara no na family negi na nage. Mba. Ijaba akula. Watch Italia. Watch Italia. Well, quiz leak. Watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that please. So can subscribe or check Kabago. Subscribe or like ya get share ya. Awara bag. Watch Italia. Get back. They just know what ya taku shares again for what? Subscribe or for this place. Ijaba akula. Mba. And when nobody him and wine bo. Mba. Get on them poro colambo. Mba. Ijano na ro mu ka megis atamaga. Mba. Mba. Am I real? Yes, I'm a chef. I'm joking. My real she. Am I real she? Yes, you are a chef. What is chef for self? Yes, you are a chef. When your mama put to the kakebranga bitrim, yes, you are a chef. When you don't get a chef, yes, I'm a chef now. Yeah, the cabag is so that bag is so. He got this one conco. Guess you are not conco bianga biagam, yes, you are a chef. They hot saga. Onye obi agbala ga enyi mbọ. Mba. Abino agbala ga enyi mbọ. Mba. E wala sa chicken to nwoke lụrụla nwaanyị mbọ. Mba. Iji akpa ajị. Iji akpa ajị Otele. Iji akpa ajị Otele. Ụmụ nwoke ole trala gị. So I go. Ha.
Ofubu wisdom. Ofubu Fanny. Haja attack you with or without. With the protection. Ejeji ogbu attack ke ejeji nylon wakre. A church here, my put on here, if you laugh here, you go down from here. Get here with short again. Master woman, why I need politic bag ata. Master woman, why I need a wake politic bag. We got that matter. Yella let that waterproof white idiot. Away man. Ibranga beata koshigre benza. Awa you are not at the 10. Away master woman, why I not doka politic bag or some of them not are here. Some of them may travel to abroad. Give Yanga beata koshigre benza. Woke now. Ejo Hana has always show. Give your gas got Imramu. Imramu is at got to by him. How are you want to floating bag of potata? Capia Bagasilla, Quahajita. One being good, Branga Beata Coshigre Beza. It's a new matabag. Mba. Elecolotisha, Yeta Coshigeze. Gavrock, onye shige mama put. Avrock irite shigre public, Ekushali Huato. Irite mama put TJ Shilly, and Avrock Yagalang Fajucha, Blockota Gigeshi, no test and Wigeti. Gebianga Beta Coshimeza. Watching me smiling face holding back tears. Red heart. Silhouette of two people hugging. Blog group again. Kangwa gezo kwa mara muka. Emma here. Check be masigasi. Elekono t-shirt check here. God again no call to my TJ Shigeri blog group. BJ check here. God again no na only also genotype or a blog group to my TJ Shigeri a photo get them mad. When you reach or tackle maka. Masi henda the very important. Branga beata koshigre meza. Maho blog group ke maho genotype ke. Ma me ga agwechi meri we goro. Branga beata koshigre meza. Boy your number 091 65 19 8014. Kwebana ya ga na social media ni ne nga niru. Gawaniwu. Nwokorobịa nọ na South Africa bụ ambassador kpọkwa gị na phone atọpụkwara Leon. Mena ni hem na agwa gị. Kudukia. Up. Good evening. Ka ihe ji bịa ebe a? Ibele ebe a mbụ. Good evening, sir. Ibele ebe a mbụ. Ibele ebe a mbụ. When you are serious, you come up. You are not here serious. Good evening. Enya ahụ dịkwa gị. Akpọkwa ndị scan ọchị gị. Ele isi ọchị gị dị ihe. Sorry, sir. Ele ụdị ọchị dị ihe Chineke agbaghị ọkụ. Sorry, sir. Asa m ga-ahụ ọdịkwa gị Chineke agbaghị ọkụ. Alụ dem. Ahụ dị gị. Ihe nọ gị n'isi ọwụ ntụtụ ka ọwụ isi onye ara. Mba, lifestyle. Style. Onwere ihe ọ bụ. Na ọwụ style. Lifestyle. Lifestyle. Ke gbakwa n'ọla ntị bịa nga ewu nwoke ka ewu nwaanyị. Sorry, sir. Ka m gbapụkwa ya ọnwụlọ. Remove that thing. Chineke agbaghị ọkụ stretcher. Remove that thing. Ekwe otu oshi ikpa. Lee ya. Iyi polo yiri label polo. Erega ka erega akwa erega. Okay, sorry.
Elota nya just so million na boutique ozugbo pụtaba onwe ebe iri nga. na boutique ozugbo pụtawa etiri na akwa for sek ịchọkwa irekọta onwe gị rekọta wita akwa nwa pingo nwụrụ anwụ ọya bere nshi gị ji gba mkpụrụ dada ga-awụzi lifestyle asị gị dem youth ke kpa ya dem youth ya dem youth nwa pingo nwụrụ anwụ dada ka awụzi lifestyle gị ihe mbụ gị bịa nga Yes sir. akwai mana ihe ọla emere ebe a gaba n'ihu akwụkwọ dum Yes sir. dewe phone na gepili ọtọ gị lara m azụ Huh? asị gị were phone na dewe n'ala gepili ọtọ gị lara m azụ gesi m Anya ka ncha njebe ma akwụ nwa ọtọ na. ije ebe ị ga-akwụ ọtọ ije ejide aka na wọl akwụ ọtọ ije ejide aka na wọl akwụ ọtọ Chineke agbaghị ọkụ Njebe space dị na this one. Awa for you ka mbịa. tele Rosanna onye ka ọwụ onye loud Look at me here bro. ese Na me ba akwụrụ m ọtọ na. na m look at you here bro Yes, ke kos. ha Ke kos ari na na akwụrụ m ọtọ na. nke ka osi enyi asị gị kwụrụ ọtọ Awara na too much yo. Awara too much ị ga-agba ọsọ bishop. Awara na too much yo. Ka uche gị ya. Na me ba akwụ m ọtọ. Ịgbara too much mmemme ụtụkwago mara ife ị na-eme ghọtago. So ma ka isi okwu ihe a. Abịa m ebe a ka eme ebe interview kpọọ ya akpọ m nwa dị chap. Ịghọta nwa m na ya last longer in life ịghọtago. nwa gịnị a ga-last longer in life ihụnote nnọọ ka clutches nne m gwọrọ na-eji ahụbili aga ije ihụnote nnọọ ihụnote shita ahụ asị gị stand up go back there Chineke agbaghị ọkụ ihụnote nnọọ ka clutches nne gburugwu na-eji eweli otu ụkwụ aka elu move an inch ihụnote wepụ aka na akpa gị nwa na-atị ihụnote nnọọ ka clutches ndị gburugwu na-eji ete ụkwụ bịara nga bịa ịgwa m sị lee ka ose weta aka gị n'ala nwa bingo mechilata tụkwụ gị ahụ lukatị kwatụ ụkwụ m n'ahụ onye regasị kụselụ bịa nga emegara m ka aka asị ka ose hicha strecha a na-eje evu onye stroke dara branga be gwa m sị ka ose isi agbata gị mkpụrụ nwa bingo nwụrụ anwụ ọya gbanye ọkụ ahụ chenjighị akọlọkọlọ ọpara ishmelite gbanye ọkụ ahụ chenjighị akọlọkọlọ nwa bingo nwụrụ anwụ branga be sị m ka ose asị gị mechie ụkwụ gị ahụ ụra imo kọd mechie ụkwụ gị ahụ na-ama ma onye lọrọ wụ ya ọwụba ha egburie lekwa otu isi fajama ntutu n'isi na-ama ma onye lọtara ụwa ya na this time ọwụba ha egburie branga bịa jụọ m ka osi akpa obi inwe nke na-aba mba aka eji aka ọkpa inwe nke na-aba mba kwatụ ụkwụ onye ajọsụ na-adịrị humble mara ife ị na-eme ajọsụ na-adịrị gị humble ghọtago so mara ife ị na-eme uche gị dịkwu ya na-aga n'iru senior man gaba n'iru anya ka ewe na ị na-ewesikwa mma time o gbe nwa ka nsị ebe awa na awa for you gbe m nwa na onye ọwụ enyi iwe onye otu nzuzo mbakwa isokwa m iwe otu na-abara m bụ iwe onye otu nzuzo ihụrụ iri knockout ihụrụ iri knockout a na-agba mbọsị Christmas branga come get out of this place nwa bingo kwa izu ole ike ịwọchalia mana ịdị wicked come on subscribe for that place subscribe or Chineke agbaghị ọkụ subscribe or like ya gị share ya ọwara ya agbaghị ịwọchicha ya gị gba nkịtị gị just know what ya takushie eze gị for what subscribe for this place Chineke agbaghị ọkụ